Ọraneze onye ụlọ anọ na-ebu Okongwu Dibia derisi ife dị iche adreesị ebe ife na-adị na nke ikpeazụ biko ọnwa ọkwa dị oke mkpa nsịrị ka m bịa ka mma destin adam agwakwa gị ya ka ị like ya m ọka iberivuo m anụ m agwa gị ya adị ama ama apụta echi ka ị hapụ esi na Okongwu agwọrọ gị ya agwa ị na-ege ntị very good ifu Dibia na my page wee jee ọgbalụ gị afa gbasịalụ gị afa si nekwa ife na-emeghị ikwo bụ ebe a lụba ọrụ lụsịa mụ ịgwarọ m adịrọ m awe onwere ka m si marụ maka ya you are on your own ọ ikezi because ị mana ife na-eme ụnụ bụ ndị Igbo bụ alụghị ọga anyị echeta Okongwu mana alụghị ọgarọ etibe gata hoyi Okongwu bịa Okongwu gekwa m ntị na Dibia ọbụla efu na peji m bụ mbupụta ka m na-ebie because abụ m onye na-ebupụta ife ndị omenala na-amasị m ịghọta everything gbasatalụ tradition native ọ na-amasị m and ọlụ m ibupụta fa n'ihu akwụkwọ otu adeyepụfa na bishọp na other pastors si apụta na Facebook so bụ ifu Dibia na my page bifo ije ka ọlụ alụghị ọlụ meet ya onye afụ jekwu ya si through me onye abụ ọbụla enwezi ife mezi through me yes ịkpọ m tomorrow apụtalụ nri mana ifu Dibia na my page gbalụ kitikiti si n'azụ gaa bịa nwee gwara m ife ọbụla pụta bịa gbasara m asị ọgbọ na Dibia niile na-agba nwaghị ifefa na alụ mana ọ nwee ife dị n'ọlụ a nụ na-amara ọ dị iche o nwee Dibia bụ na ife ọ na-abọ bụ ihe ụwa ife eji nwali ya bụ ihe ụwa nwee Dibia bụ n'ọsọ mmiri ka ọ na-eje ndị igbu n'ọrụ mmiri asụsụ ọ dị prọfet n'ọrụ mmiri nwee Dibia bụ n'oke ite ka ọ ga-abụ ọlụwale ọ bụrụ one is one nwee Dibia bụ n'oyibo bụ isi atụ bụ ife na-agarị ya n'aka Dibia ka nkụ and the fan nwee different calling Dibia niile anyị enwe ofu calling kama ịmarugo ka ife niile sizi wee dị n'ụwa kịta agụụ dị many things ofu Dibia bịazie okwechikọrọ ife niile n'ọnya na-alụ ama Dibia na-agwọ ọya gwọọ ọya gwọta ya ọfụma ama Dibia ya bụ isi n'oke ite nwee side effect onye gị ya and onwere ite ọgwụ ọrụ na-aya aga kama mara amarụ na onwere side effect ama Dibia bụ na oke ite ya na-enwe side effect ịbịakwuo ọ ga-agwa gị ya nke nwere side effect ya akwụkwọ na ite nwekwa side effect kama na ọgwụ ya bụkwa na ite bụ ifepụ your problem na ọya agalịlị mana side effect ya wait for it nwee nke bụ na ite ya nwere side effect and ọ nwee ụdị ite ọ na-agwọ ọgwụ ọya ọgarị nwee Dibia ama Dibia bụ na ife ọ na-agwọ bụ enye ule ọ nwee Dibia mma bụ na ọsọ ọya ekelụ so mbịazịa gwa Dibia na phone and ịma na ọ dị native doctors onye Igbo ọ ya akweta na ọ na-agwọ everything mana ị na-anya ịmalụgo ofu bụ na ife a ka eji mara ya and ife a ka ọ na-abụ ọmụmụ meta o nwee Dibia mma today bụ nọọsụ afa ka ọ na-agba afa many of them kama ịmarụgo na some of them ya abụfa gba afa ọ dịfa ka na afa a ya alọta nwurufu n'elu and hotel ọ gbabalụ ya afa gbasị ọsị na ọrụ a nọ marị why before nọ na-abụ ọgbabalụ ya afa gbasị ọsị gị jee ebe dị otu a n'ebe a ka ọ ga-adị ije awụ ife alụta ya mana aga ife emezi eme ọsị na ọmarị ọrụ gbadatin lụsịa ọ ya aga ọnya ka o ji dị mkpa before Dibia gbabalụ ya afa gbasịa before you go there and do anything you have to contact me maka ọmụ nwere ufe nke unu gbalụ nke onye na-alụ izigwanụ na ị ga-akọntaktị m si n'azụ nwantị m ụzọ ọba ijebe jesia ya otu ya isi sikwa n'azụ ụlọ sikwa data azụ ụlọ na-agbada ndịda isi data azụ ụlọ ịgbadaba don't just call my name because I just think even mee before repeat kwa onwe ya again kịta anyị akwado wee pụta ọ ya bụ onye nwa m ụlọ echi niile ka mma ebe ụlọ asị abịa if you cannot contact me n'efu Dibia nwa ụfọdụ ndị sef na-ejekwuzi na nke Dibia ma amarọ na-eje n'ube bie kokpu ebe a amaghị m ife a ga-apịta ebe a apịtọsị ya gbabalụ ndị pictures and the voice record na WhatsApp jụba mee ma Dibia enwere ka isi mara ya enwere ka ihe esi help nwu mee nke nwanụ mee gaga Dibia nwa agbanube ya vidio ọmụnwa bụ adreesị ụmụ Dibia adreesị ụmụ alụsị adreesị ebe ife na-adị so before you do anything in a native doctor's house you have to seek for address first ịbịakwute m sị m nna ya gbasịkwa na m afa na ọrụ nchọ ịlụ jee chọọrụ m ebe ọ ya abụ alụwa ya ọ ga-abịa na alụzi ya ebe afọ ọ gara ehe and again meanwhile mara amalụ na ọgwụ niile adịele anything gbasatara ọgwụ
inwe ike onye ọbụla si gị nọ na oje elu gị mmiri na ọ ga-aga na mmiri ka ọ na-eje kwesịrị oje elu gị mmiri ofu nje ọ gaa ofu nga onye ọbụla je elu gị mmiri ofu nje ọ gara ofu nga nwa na ọ bụla ọrụ mmiri ka ọ na-alụ onye ọbụla ma alụ ọrụ mmiri ofu nje ka ọ na-eje mmiri and ise 100% sure na ọ ya aga ọ bụrụ ndị dibịa na-akpụcha ngwuru bụ ofu mgbocha ka a na-ekpochi ya ọ gaa ọ bụrụ dibịa ọ mara ama ọnya ka njikwa ụnụ na ife niile amasị ya ama o nwee ndị ọ bụsị ọrụ fa mana ije bụrụ dibịa na-agba oke ite si abịa kpụchalụ gị ngwuru otu ka o yi ebu bịa o bụrụ di ma nnọ bịa ọbịa nye sọmbel wee lolukwa aka olosizi aka ịpụta echi niile ịkpọba m the one ihe ọdụdụ onwe ịchọ ịmalụ the reason why men ji ewepụrụ nọmba m bụ na some people na-abụfa kpọọ ma ya dị serious a na-akụriri ya blọkụ katago m blọkụ kata ikegbo m wepụzia my nọmba entire mana m na-etichi gakwe ya azụ ije na write up ọ nọmba m bụ ife dị ebe a ije na comment section ọ my nọmba o nwee ife ọbụla ịchọ ka alụwale contact me akpọjelu m gị ndị nwanyị ya onye bụ nọifa ka eji wee nwari ya and na ọgwụ oyi ofu ngwọ nọ na-aga Rapụ esi na Okongwu agwara and ịchat ya na WhatsApp go straight to the point gwa m ife njọ anya na m ahụ akọbana long story that is number 1 number 2 ada m agbaziri mmadụ ụgwọ anything ji agbatalụ m ka Okongwu jebe no ada m anyị dodges myself on it ọ ịchọ enwere ike inye nọmba ndị na-agba gị na fejekwube on your own risk adịghị m involve ya gazie sumodi onu luzie ka ọrụ fasifa na ife Okongwu adreesị ebe ife na-adị